Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge ndị gara aga n'obodo ụmụ anụmanụ, enwere otu eze dị ike nke na-achị n'ebe anụmanụ niile dị. Onye eze nwere otu ewu nke bụrụla onye na-eje ozi n'obi eze ọtụtụ afọ. Onye eze wee hụ ewu a n'anya nke ukwuu n'ihi obi iru ala na nleru anya ya. Onye eze wee mee ewu a onye isi ndị na-ejere ya ozi, nke na onweghị ebe ma ọ bụ ọnụ ụlọ n'obi eze ka ọ napụghị ịbanye n'ime ya. N'obodo a, ha nwere otu ụbọchị kwa afọ nke a na-amawapụta iji tụkọta ji a ga-eji eme emume iri ji obodo. Nwoke ọbụla torurula ihe eji nwoke eme ka a na-atụ anya iwebata otu ji n'obi eze, bụ nke a na-edebe n'ọba ji eze ruokwa ụbọchị emume iri ji ahụ. Oge a tụkọtara ji ndị ahụ wee donye ya n'ọba ji dị n'obi eze, ewu onye bụ onye isi ndị na-ejere eze ozi wee gbachie ọba ji ahụ ma jiri igodo ya, nke na ọ bụ ruokwa n'abalị ga-abọta ụbọchị emume iri ji ahụ ka a ga-agbape ọba ji ahụ. O ruru otu abalị, dịka eze na ndị odibo ya niile lakpụrụ ụra, ewu wee gbape ọba ji ahụ ma malite igbunye ọnụ. Site n'igbunye ọnụ, ọ malitere iri ya eri, richapụ otu, abụọ, atọ na nke anọ. Nke a ka ewu malitere ime kwa abalị ọbụla, wee malitekwa izobata nwunye ya, ụmụ ya na ụmụ ụmụ ya n'oge abalị iji gwunye ji ọnụ. Naanị otu izu ụka ka o were ewu na ezinụlọ ya irida ọba ji ahụ ọkara, ma ihe ewu na-amaghị bụ na ụkwụ na-aga Zam-Zam nwekwara anya na-ahụ Zam-Zam nke na-ele ya. Oge izu ole na ole gafechara, ụbọchị emume iri ji obodo fọdụziri abalị atọ. Onye eze wee nye iwu ka a ga gbape ọba ji ahụ iji kwe ka ndị ga-esi nri obodo malite ịkwado onwe ha nke ọma. Ewu wee ga gbapere ha ọba ji ahụ. Oge ndị na-esi erimeri hụrụ na ọba ji ahụ fọdụrụ obere ka ọ gbachakoo, ha tipụrụ mkpu. Ewu wee soro ha tie mkpu karịa, nke mere oke ụzụ ma kpọta uche ọtụtụ ndị na-ejere eze ozi. Ududo, onye bụ otu n'ime ndị na-ejere eze ozi, wee gwa ha niile na ya hụrụ ka ewu na ndị ezinụlọ ya na-awụbanye n'ime ọba ji ahụ kwa abalị ọbụla, na ya enweghị obi abụọ ọbụla na ọ bụ ha richapụrụ ji ndị ahụ. N'oge a, ewu mepụrụ n'etiti ha ma rie mbọmbọ. Oge onye eze nụrụ ihe merenụ, o nyere iwu ka ndị agha eze chụso ewu na ndị ezinụlọ ya ma nwụchie ha. Dịka nke a na-eme, ele wee malite ịgba ọsọ dịka onye isi na-adịghị mma. Enyi hụrụ ya ka ọ na-agba ọsọ wee kwụsị ya ma jụọ, ọ bụ gịnị mere iji agba ọsọ otu a? Ele wee zaghachi ya, ndị agha eze na-achụso ewu na ndị ezinụlọ ya ịnwụchi ha. Enyi wee zaghachi ya, mana ị bụghị ewu. Ele zaghachiri, dabere ka ọnọdụ ụkpụrụ ikpe obodo anyị dị ugbu a, ọ pụrụ iwe m afọ 20 igosipụta n'ụlọ ikpe na m abụghị ewu. Oge enyi nụrụ nke a, ọ malitere ịgbakwa ọsọ nke ya. Ndị okenye na-ekwusị, ewu na ji anaghị n'otu ebe. Ọzọkwa, ikpe ziri ezi bụ naanị ụzọ esi enweta obodo ziri ezi. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.